ọwụ na na-eme egwu ọwụ na na-eti ịgba ga na-azụ afịa ka nwaafọ na nwaafọ Igbo ihe eji mara anyị ọ bụ na ị ka na-ebido ọ na ịchọrọ ịbata na ihe egwu a na-eme the first thing ị ga-emegide bụ na ị ga-erube isi very focused and na-agba mbọ na-agbachikwa ike maka na the industry nwere a lot of people na inside, so ị na-abatakwa gị buru n'obi na ị ga-achọ iwu the best, so ị ga-agba mbọ ka ị wụrụ the best. Okay, I just drop egwu kita with Sakode from Ghana, Disappoint You, or after the egwu. And then with an upcoming project na-akụpụta very soon with my EP project. So because unu na-ele anya maka the project, because the project egwu ndị nọ n'ime the project ezigbo egwu ọma, you understand. Igbo mmanụ Tspize n'ebe a, ife unu na-ele ugbu a isi mbido TV ebe ihe niile na-eme. Ewepụkwana gbado anya gị ọfụma, ghọtago udo.